person die, I begin to sing Igbo song where they say, Iwe, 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 Iwe. One man from your village is say, Onyami, what is the meaning of Iwe, Iwe? Can you sing that song in English language? I don't know how to sing it in English language. I begin to sing, because of the time, I will round up because it's better. Bush. We get in a new people. The title labor, Imaniba for a title to be Ochana Chiwe, Ocha, Tubeya, Ocha, Bobaya, Ocha, Tubeya, Ocha. We get. People they watch you here. You know, say if you ask him, you get part 1, you get part 2. We can make you act part 2, that film where you act before. We can act that film, each film will get the part 1. Oh, you will be the governor. I swear to God. Make you no shake at all. Jesus by your side. Holy Ghost by your side. Buru buru no wani. Ujalaga atomo. Amara monye mchikweje. Ewe rotu wake nubu. Kesi na gageme. Turn by turn. Turn by turn. Ole neme chukwu debele ya he. Ono peba esike. Masisa na matai makafele kama. Tiye na kana abade. Onyane ku. Wei wane. Ose. Kidogo. My deputy governor. Obere kapu. My deputy governor. The humble deputy. Àwọn àgbàǹkì n'ọ́fíìsì gọ́fọ̀nà ọ̀dọ́ lẹ́fọ́tìsì lọ́rọ́nà àkọ́kẹ́rùsù pépà rí. Amágẹ́mú n'ọ́mú dẹ́pútì gọ́fọ̀nà mbúrí kèdówé lójú. Ọgbà bẹ́ẹ̀tọ̀ ọ̀dọ́ kùsẹ́ náà bụrụ dẹ́pútì gọ́fọ̀nà. Aga m akwụsị egwu maka na enwere ife a na-emechi. Ị na-ekwe m n'isi ka nkwụsị egwu ọ bụ na ijighị pọsụ debịa. Ose, onye na-akpọ gị, enwe
n'inwekwe mba Rita n'inwekwe mba Rita n'inwekwe Ijezele saga makwụsị mana tupu mma akwụsị gbakwara m nwanne m nwoke emecha ya siwele gị nye mgbe n'oge inye m SA on entertainment ido onye a na-ekwu nwere ibe ọ na-eme onye a na-ekwu okwu nwere ụlọ Thank you so much. Please a round of applause for him. Your Excellency.